Ugumba bu Ugumba. Ugumba.
Ugwumba ugwu a na-akwere Igbo ọnụ okwu Igbo ji biri gee Ugwumba nọdụbe Ugwumba Bịakwute TV gị nso ma Ugwumba na-aga ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma ụzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa udo dịrị unu Ugwumba
ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi na akara ekwentị 08034714708 ndewo Ugwumba
ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie ya Ugwumba exhibition all by down.
ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo. Ugwumba.